kedu ife ga-emekọta gị n'ụwa anụwa gị jee echiche igbu onwe gị? Kedu ihe bụ ihe aha asị ya utu ka na-amalite ụwa malite ọ bụrụ ife ị na ndụ gị bụ igbu onwe gị? Nne mụrụ gị, nna mụrụ gị, ha egbu onwe ha wee mụọ gị. Ọ bụrụ ife na eche n'ụwa gị bụ igbu onwe gị. Na dis day na onye dis banka na-agburu onwe ya na ahụwele ka ọ dị ka ife megwere n'ụwa. Kedu ife isi ike ọ pasigwere ndị ọzọ abasibeghị ka dị ndụ? O were wee chee echiche igbu onwe ya. Eziokwu na gọọmenti anọ n'ime bụ Naijiria, gọọmenti dị bad, gọọmenti anyị na-emeta ọfụma, but at least people can survive n'ime na gọọmenti kwa. Kedu frustration ga-abịabutere gị gị ṅụọ sniper bụrụ onye gburu onwe gị? Ịga ebe ahụ a na-aga na kedu ife akọrọchi gị? Ịma na-ekwu na ọ dịka enwere ihe ọzọ, ọ dịka enwere ihe ọzọ. Eziokwu na ejere too much. People na pass through a lot. People na pass through a lot. A lot of this na-eme n'ụwa kịta anụwa. But at the end of the day, ọ bụ onye ọ ga-eme gị ka iche igbu onwe gị. Ọ karịa gị fụ kansilọ. Enwe ndị bụ expert in terms of advice. Ị gakwuru ha, they will advise you, give you more hope of life. Karịa ije ka ga-ete gị the decision of your own life. Dịtị mbụ na ihe mwute iburu nwoke ọ bụ na ego na-eme gị itochi igbu onwe gị. Lee ya akwụkwọ na fi na-eme ebe anụ a, akwụkwọ na fi na-eme kama ga-egbu onwe m nkwa wibaro ọ gara m mma na mkpara wibaro karịa igbu onwe m. Ọ gara m mma asị nwoke dị ọngọ na-agba mbọ na nga na saịtị na-eburu ha blọkụ. Ọ kara m mma karịkarị ịkwụrụ gbuo onwe m ọnwa sniper. People na pass through na this society n'ime na Nigeria tiri eti onye ọbụla na safa. But at the end of the day, ọ bụla ga-eme gị nwee obi were sniper nwụọ bụrụ onye nwụrụ anwụ. Ọ bụla ga solve problem. Ebe ọbụla ị nọ, ihe ọbụla nke ị na-eme, ihe isi ga-eme bụ iburu Chukwu ụzọ. Ọ bụje dọrọ gị ị gakwuru ndị ka gị mara ha kụziere gị onye ga-advice otu ga-esi eme. Enweghị any great man, any great woman ịma today na-pass through a lot to become great. Enweghị onye ọbụla ịma onye sọkwa ya bụrụ n'ụwa gị. Onye ọbụla pass through a lot, onye ọbụla pass through difficulties. Okay, na for example na Wizkid ji ụkwụ eshi Surulere aga Ojuelegba ị ga-erekọdụ egwu. Because kịta na Wizkid will fly around the world in 10 minutes. Na-agba mbọ ihe ọbụla nke ị na-eme bụ Chukwu ụzọ tuche gị na ihe ị na-eme. Ewe ka mmadụ ụwa frustrate gị. You are your own happiness. On go your own happiness. And when you can make you happy, can yourself. Mmadụ bagute gị ife na onye ahụ na-abịagute gị ada follow your process. Ịchara onye ahụ. Kada ịdabara nwa ya bụ end of the day gị waste your life. Onye ha mere gị ihe a nakwa ndụ. Biko ni eji ịdaka gị gbuo onwe gị maka na otu ede ndụ enwe ndị dere ndụ. Ị nwere ụmụnne nwe ụmụnna. Ị na-egbu onwe gị enwe ndị nọ na mmadụ ezigbo enwe nne na nna kama ha aka dị ndụ. So gbaa mbọ onye ọbụla nke ị na-eme uche gị na ya bụ Chukwu ụzọ ka ọ ga-enyere gị aka. Daalụnụ.